Good evening, then good morning, good afternoon, depending on where you are watching me from. This is Ezugo, the face behind Ezugo Global TV. Bigo, this program in Cholimena Bania is very, very important. So, all now, join why Metwaka na share button go. And I want this program to be more like an interactive section where if you feel like you have something to say, you can join the broadcast. Kaitokasia anu. You want to go? I'm na Soludo nwere iwu omelu na Anambra State ofo, and we are seeing the progress. You want to go? We have seen the successes Anna achieve with that new laws. Homeland laws omelu and the inauguration of Operation Udogashi. But one place in Choloka, government, not only government of Anambra State, but the entire Southeast state governors and the possibly federal government if possible. There is one place I want them to pay attention, because that place is where we started getting it wrong. That place is where we started getting it wrong. And I know that now this broadcast in Cholime today may not go well with so many people, especially people among my age and the people below my age group. But those people who know above our age group, like those who know in their 40-something to 50, we of course understand this program in Nemena Bania. And I greet you. Share this video. It is very important that you share this video. You want to go? Share this video. Now, during the time President Buhari shared Nigeria, a minute with a local solar lighting. Share this video. It is very, very important. Yeah. Okay. So, during the time President Buhari shared Nigeria, something or fight. Something President Buhari fight against indiscipline. Now, Kelukesi say Osiwe na eme fight against indiscipline. Fight against indiscipline, according to administration of Buhari then, whereby people will show evidence of knowing something in a me before you can spend a certain amount of money. Joye onye woke nyema. Like during the time Buhari shared then, Oga as a military president, you cannot just all of a sudden buy a very expensive car and drive it to the village. Bia cruise, I see Abuja follow, bia blue that motor. All my gonna motor, Bunaga Abuja, Irueba, but the money fenalo. A verifiable something, a verified something before you can drive that car around. Prince Christian, I greet you. You gotta go. If I fight against indiscipline, as in terms of rule about cleanliness and all those things, but let us stick to this financial crime. You gotta go. That time, people now flaunt wealth less because you don't want to go and start explaining too much. Share this video, because now this video name now a lot of people ndo metolo nwere ike be ikono ụfọdụ nwere ike be igwe, but when you look at ife and na-ekwu critically, iya ama na ife awu the foundation of what brought us to where we are today. Now foundation of ife what ala ye by no today na Igbo, and oka maybe ife naga where a boy of 17 years will suddenly
drive back home with a Benz and a 20-something million, 15 million or 18 million. Maya, a jet one mama, na boy, obuputa bundles of ego, na boy, without asking questions. Without asking questions. Okay, all we do know without that money, there that money, nearly that money codedly. Yes, the consequences of Ifomelu on his or her head, but fronting that money around when you know you don't have any legitimate means of income is going to deceive so many people, is going to bring down the morale or the hustling spirit of so many people to think that they are playing. And that is how when they recruit our youth into crime. I don't know if you are getting what I'm saying. Look, let me tell you, I am old. I am not an old man, but I am old enough to know that now about 10, 15 years ago, 20 years ago, na mmadu 14 years, 15 years, 16 years or 17 years kana agbambo who nweta admission ba school or ana sheba ya kpoje ka omuolo or ana pankata ekpoje boy meto aka na share button na only the this video. Click on like and love. You got to go. Mana today, what I kill those 16 years, it should not lose go. What I kill those 16 years today. Go na ena pankata so si for ya da kolo no lose go hope na depression na eme no allows you na Emeka jikowego CLS onye nke ni jikowego GLK onye nke jikowego C300 onye nke ni jikowego igotago nwado 14 years or nwado 15 years e feel go na no one ke ya gacha ana because of gono, because na financial indiscipline are one of the order of the day. Now, Arisa, okay, I will confirm. Yeah, I will confirm that news. You see, now, ta onye Jeremiah Somta Nnedalu obviously kando. Share this video. Share this video to very important because I believe that this video is really going to stress on a lot of things I need to remember because this is the foundation of where we started getting it wrong. Where we start glorifying wealth without even thinking of possibly source of that money. Now, on a video I posted yesterday, that video really got me thinking. Video of a Chika Sinumposto, where almost the biggest industrial estate in Igbo. Remember those days. Remember those days. Remember those days. Mwife jemo dogu. Wo no we factory eba na alu sugar. No we factory eba na alu mmanya. No we business establishment here and there. No matter na wari boy do 20. No way branches no Onisha, when na Port Harcourt, when na Aba, mwa inwe branch na Aba, inwe na Onisha, inwe na Lagos, inwe na Port Harcourt, emani imezugo, and the branches ni na which are omo boy, when ze gano, ane ebute container, ane ebusa se, orgasef mwekwa nda na ebiafia free credit, elecha, enwe shame of that distribution. Ega ha na bagale ekpota nwe zuo nke biara ịmụ afia bia mụcha afia ojebido nke ega na aga zuo nu ego nwere ugwu. Gone are those days. Gone are those days. Today if ejizie mo dogu ba etata wo eburu Rolls Royce eti na convoy eburu Mercedes keriva na kwa S600 eti na convoy. Achikota Land Cruiser, Chigido Land Cruiser, Chigido Range Rover, Chigido Moto, make convoy or do 20. A body guy in a line. Federal government they provide their security of more than 20 policemen with the DSS. Nandami. A solo to onye owani na maho
or mụ na yo enweghị ike ikwu na one serious or two serious business do legitimate kala aka gbaile mgbọrọgwụ ọ na-eme gọọmenti enye security more than 25 eburu silent pepe na-enyegharị mkpọtụ n'ebe niile ewere na confuse ụmụazị na-ata afụfụ were agba mbọ gone are those days mgbe ezi dị n'ukwu ụkwa mgbe ya awụ Oliver kwa afa mmadụ n'egwu o sịrị CEO ọkpọọrụ ife nwere ugwu. Gone are those days. Gone are those days. You will ask yourself, where are we going? Today people glorify village mansions more than business establishment. People glorify jekene juo nwe ya ajụjụ ka iwe mara ife na agwa about financial discipline. I think na ebido introduce it in our institutions. You got to go. May you all go do something. A may introduction or wolo na mother ya day maybe na year 1 or na year 2. You got to go because it is going to the rate and manner in which our younger people are throwing ill-gotten money during those days in Nagwayo. When they go wayo, when as well, when they me for job, when they go, nezo or how like he goes your way. Can you question the source of that money? Where did we even lose it all? How did we get to the point here I know today where people throw money around without government trying to know the source where all this money are coming from? If you want to carry do 25 years on area BP, do to na on do depressed, no boy apatacha nego apatabuhego. If you want to do 18 years, or give go up because no feel no boy apatacha nego. Do 18 years in anya, more than 20 million. Because we will take go. There are those days when you will keep that money. You will not want to spend that money in such a way that knowing with the attention of people, so that people will not begin to ask questions. But these days, there is nothing like discipline. Onya can do a sale. Na no bafo owulo menana. And the umu okorobia baye na do good na-emuti ife ọjọọ. Umu okorobia baye na do good na-emuti ife ọjọọ. Emuti ife ọjọọ na doro ha too fast. Emuti ife ọjọọ. Jenene all these men no palo if I na generational wealth. When I mean by generational wealth, I will give you an example. And that example is clear. I'm going to use one person. Let me use somebody like Prince Nicholas Okachukwu ikuku ọma ndị Igbo maka use onye Nnewi ọdụka ya sị na mo just chọ ka m prove unnecessary point. So I would rather use Prince Nicholas Okachukwu ikuku ọma ndị Igbo, and I will also use Satoni Ezenna Orange Drugs Ikenga n'aka ọkwa. Then I will use somebody like Johel Pharmaceutical Onyango. You got to go. Let me use these 3 people. Or I can use again Edison Noruku. Can I use Onyenewi? Seaman Nanobi. All these men are men on Yahoo. When they stand today, they can boast of more than 2,000 or 3,000 millionaires or billionaires through their means of business. Through business, they have been able to raise millionaires and billionaires into you want to go? Those men, how many of them can afford maybe this kind of lavish lifestyle? This our generation maybe now do misleading, because if you just do misleading one, they say timu, na they say tisom nazo, potassium. Ha ne flashy cars anya ne big mansion na showcase ebe niile ne bundles of money
this is a generation that can abuse money. Ibe to father me, as the father me. Nde nwele ego wego ya wi na-eme ego anya odo anya na ego agba na mgbọrọgwụ je na community uje nene men kpatala ego enwekwa boys wụ men kpatala ego ọhụụ ife a na-atụ ọhụụ ego achị n'aka a na-achịgharị ebe niile were na-eme nka odogwu ma amaghị ife a na-eme. The kind of money these guys throw around is not even inspiring our people, rather it is misleading our people. Government is supposed to eat anya but if I na financial discipline nebe umukolobia no. That is the highest mislead go umukolobia by nke ayelu 18 years ama mgbe yawo oge ahụ mgbe ezi du n'ukwu ụkwa nwatakịrị do 17 na 18 years ka nwelu time o ji abata time ahụ ruo ịbata n'ụlọ ikwifi na-eme n'ilo time ahụ ruo ịbata n'ụlọ ikwifi na-eme n'ilo ọhọ nke kịta nwatakịrị do 14 years jeche ebe ọ na-eje ọsọ ya ọya ya anata ife ọ ya emedewe ewu ọya ya ekwu na ọ ya abata ife ọma wee chi niile ọ nata ọpụta ọdọghịrị ụzọ bata barụ nye ahụ discipline zi ụmụazị discipline kịta ụmụ okorobịa kịta wee buzie wee ghọcha agụ the kind of obi ọjọọ ndị mmadụ nweziri kịta because of na-achụ ego do too much. Youth can do and undo. Anyị ejide mmadụ bụọ mmadụ ka anụ na-achọ pasị anyị eji nwe ego ka e wee riwe ego ka onye nwanọ ma gbafa. But you know the people I am talking about. The kind of money they are throwing and fronting around is misleading our youth. Chisco ha, Grafaya, she the Anyebu ha, ABC Transport ha, GUO ha, the late Tony Masifa, Obi Jackson fa, Dozi Oye fa, those men bale go ya witi anya na mili, efu na go ha nwelu solo, and that is why if we be family ga fa na eme a lifetime investment ya dakwa enye younger generation hope. Mana ụmụ okorobịa ndị steeti anyị a niile ewu eputeghi ego asịghị ejikwa nọ n'ntụ real estate maka real estate wunyawo the highest camouflage a na-emezi kịta. Real estate ikwu ha niile eme ịlụ ilesi ụmụnna ya egokọrọ ịlụ ha anya ozugbo ilesi ụmụnna ya egokọrọ obie a na-erizi ego ya ahụ o nwere ndị anọrọ na m etu a one certain time m bịara unu na-abịa unu na ọ na moto na ọ na Sienna na-ene one boy nọ na nkọ n'anya I wee gba from Lagos to almost Benin imife ọ na-eme o si na Ola of Lagos page pụọ ọbanye na Gidi Cars o si na Gidi Cars pụọ ọbanye na Gidi Clip o si na Gidi Clip pụọ ọbanye na Celebrity Gonodo ebe a ya egosi ndị a na-abụ ego o si ebe ahụ pụọ ọbanye n'ebe ndị akwa ọkụkọ ha jere ife o si ebe ahụ pụọ ọbe ife niile ọ na-ene na-ewu flashy and the flamboyant lifestyles of people. He doesn't even know the story of how they started. We need to go back to the drawing board. Yes, what Soludo is doing in Anambra State is good, but I am saying that the government should checkmate and monitor the social media space. See, Kusizi made this public show of money. A lot of people are not getting the signal right. Yes, a lot of people are not getting the signal right. The kind of money these guys are throwing around, look at them, even native doctors. The kind of money they throw around. Ayakata, a whole bundle, to a bundle. What do you even aim to achieve in all that? I know that we do that in our own little capacity, but I am telling you that it is not right. It is not right. That is one of the highest thing they mislead Umokolobia by, mainly they are into crime. It's in Lagos, Biara village, in Abiuno. You know, the almost to 30.
ilodo moto 30 nke nwa na-akwụwa Land Cruiser kwugido Land Cruiser kwụwagido Land Cruiser kwụwagido Land Cruiser kwụwa ya 9 or 10 ego de ka inwe how much ịpụta na community ya ahụ agụwa ndị wu ndị mere ife anyị agụ ego ọkwa onwe naanị ndị kpachala ego kpee ego their next generation to come eri. When you see those men, they live their life because they know that nega we go well foundation we pugido we born. So let us not pretend like we don't know that na social media space here so we corrupt our youth. They now start looking for easiest way to make money. Egwazie ye na ebi akpori ya boy ogbalo boy 5 years or pialo na nwa Emeka jere Onitsha or jere Lagos or no 1 year obule go bata egwazie no ya bia muolo 2 years we bido nke. I have a reason why nji we je gba okwi na alu carpenter or furniture video tie na Facebook. The reason nji we make is for me to tell our youth that some of these men you are seeing today ọbụlụkwa ndị a na-atụgharị ego a na-atụ n'elu ọbụlụkwa ndị a na-atụ ego a na-atụ n'elu because the truth is that a lot of these our old men atachala ego kpata na ego gbaile mgbọrọgwụ n'ala. Ụfọdụ n'ime ha nwere ike ese na ha mere 1 or 2 things but ebe fa na-ene anya den abụlọ at that particular thing ha na-eme. That is why some of them were able to build conglomerate today. Mommy Joy, I greet you. They were able to build conglomerate out of that unpleasant situations today, and today they have grown past that Ebahana Miami. But if this generation of rich men how can you continue to teach people how to spend money when you cannot teach them how to make money? I am asking you, how can you continue to teach them how to spend money without teaching them how to make money? Ewa boy, Apwana, if I with people like Innocent her, Ibe to her, Kerafa her, Okemiriwan or Rukuha. This is something they brought. Rojenifa, she from years on Moka. Name them. Name them. All these men. Bengasiha. Call them Bishop Okonkofa. All these men. If I will say Zoha, remote Eloha, women if I have today. Now, Ewa boy, Omozo Yenekuyo. Bogodu nwata kereketa gbanya bia agba boy ona agba abia agba boy ebe o ma na olu HK ona ebe api magodi igwe ma na ya pita ego now egwazie ye bia mu olu o weju onya okwado chi eto o na akwado o je wolu plier say no na mu olu. How are we even going to start teaching our people that there is dignity in labor? How are we ever going to go back to the yesteryears mgbe ego nwere ugwu na na-eri tata ego enwere ozi ugwu akpụtọsiziri ego ba ihe nwe ozi isi ka ego ba ihe esi wee nwe isi ebe mmadụ ya anọkatapụta na-akwụ ozu isi n'iji 45 cows wee bịa mmadụ akwamozu. Is that not highest? What do you call that? Is that not a show off? You want people to start calculating how much one cow weigh, calculate it into 45. What does that show? Like in a hotel, no, only able 45 cows. Why can't you put that money in an envelope or in a check? What is the essence of those show off? That is show off. Misleading our people into seeing that Nanonya will go well enough. It's about 50 something to 60 million. We support one man, just not the support Yanakuzu. What is so? When I move around Chikasin village, when I go into Kotek factory, Tommy, when I go into Jolly factory, when I look at somebody like
Prince Nicholas Okachukwu, when you look at the success story of GUO, when you look at the success story of Frank Neji, ABC Transport, when you look at success story of a lot of our prominent men, I will na Igbo, Dozie Oyeha, Chome that also na Newi. But let me even add, Denka Service. When you look at the success story of those people, it will motivate you more. Facebook, high jump. Government checkmate that nonsense. Enough is enough. What is the aim of those nonsense? 5 million acquire na camera. E wonu manya na 10 million ofu acquire na camera. Ane mislead the gari omas. E gboro na ke fuda na ala ebe ata eze no na camera. Kworo manya 10 million. Gboro ne ke fuda na ala ebe no we meye. Ebe generation of this young men I will na emo oka anya. Webe me enweghị ike ịghọta na ndị mere ego ji wee nwe ugwu first na Igbo anyị ma ebe ha mere ọgaranya nke ha, anyị ma ebe ha mere ọgịga wụrụ na nwa nke fa. So government should caution these men. They should go in and organize themselves. This public show of wealth ha na-egosi apụta ebe a na-eme mmemme ebukọrọ bọndụrụ ego ha etu a na-atụnasị ya elu. Nwatakịrị nọsi ofu ebe na-amụ ọrụ asị o wee fa ka ọ ya emegido wee nwee ike one guy gbachalụ boy esetụrụ ọya ọ na-amaneji business ya ọpịcha ọsịrị n'ọkwụ ngwa afịa niile ọkpọ ya na shop ka mmadụ bụ n'aka ife bịa na agha. You know, people think in different ways. People think in different ways. Anọkata isi etu akpọsa moto na line ime n'ofu moto n'ime owu moto a na-ele 200 something million 900 million. Mmadụ ewesịrị na ịpịkọ capital ya niile pịkọ ife niile na olu hiva. Why ndị be anyị ji wee decide zie ya na this public show of money when now the way forward? It is driving our youth into crime. It is making our youth lazy. They are beginning to look for easiest way of amassing wealth so that they can come and throw it up. It will also say throw it. Enough is enough. Government should caution our people. Federal government should respond with immediate effect. Look at the kind of crime rate in America. And when such kind of crime rate maybe 15 to 20 years ago, umonozike si ha bo mmado ka ano umuazi a ejideru toje this house of rep member to the Onisha we boye we je to wozuye side the second Niger bridge. Among those suspects ejide from about umuazi to 20 years. Keri ifo onye 20 years chukata na alego nke no give go up na 20 no ya chuta muzi ego oweje biya kana cry modo ke tonto. I want you to listen with me. Keri ifo nwatakịrị to 20 years chukata na alego we give zie up or no ogbo ya akpatacha na ego okpatabo no ogbo ya akpatacha na ego okpatabo o ji we filuo no need is a cut corners. Come on for you, go we meet you up with your boy. Kele boy by normal. Okay, I want to 18 years. My kado 17, 18, 19, 20 years. Imako in a mwen kado 17 years, 18 years. No, remember that dash I may go my mom and Aranya. I'm a mumbenju no kata, we gain other self-independence. Yes, I know. And those of us, some of us, emela yet. Mgbe ahụ ama akwa ego talụ mgbe anyị dụcha 14 15 years mostly 13 years wee gbapụtara ama akwa ego talụ afụ ka iyi akwa ọzọ na-awụghọ nke ahụ ego talụ ekwesịrị n'ọwa ọfụma. Those days mụ nwego ụga nna atụ ọjụ ha amụ ekwuo nnọọ onwe cousin m nwanne onwe my cousin nwanne okwu ha ama ekwuo nnọọ that my cousin nyelu nya still anyị apịa ịkwara gị ịtarị n'elu ọ na-enye gị na-agba ọtọ
in a more talking but in have because of that kind of thing. Okay, we a kind of discipline. Today, even parents are lacking behind in their obligations as parents. The kind of freedom and free hands that in this home as these days now this is so alarming. I am telling you, at your moment say, or was it way to is where Zwai, Kisia Zoma Seketa. Emokodia Kike Jewel Zwai, Emokodia Kike, Akike Jewel Zwai, as well as Yakika to the point that today, in a 40 years, 40 something years, only 40 years, will like how do we, although Coca many years of a dog camante. If Piano, Buego, in only no mosquito at I will be fair up to any moon. In a ura, a bed day about Hidinana, will it, people, my God, Nanya. So many years, yeah, more than some of us. Today, only 40 years, will like how do we, even go to carry conscience, and I play it. Eh? Man, these days, a hazard yazo, cha. Nkenke no ego wusi the order of the day. Onye ona nwele ego na ani Igbo taa nwere uche. Ịghọta go echie echichi n'ụlọ ụka. Obodo echie ya echichi. Eme ife without even checking. Without even checking. Yeah? Ayo Chris Dalo. Without even checking to know the source of money. Onye ahụ. Yeah? These days, and we're burial. Apụta ebe ahụ. Eri ego ha ka isi ka enyi ka eriye ahụ eriye na eriye na na-enyebe na na-akwa mmadụ. Ife a na-eri ego ahụ ka e wee gosi ndị mmadụ na ego ahụ rie ya n'ụdị ọya ada ụta. Government should look into all these activities. It is misleading our people. No. It is misleading our people. Ikwoye kita. Odunde mmadụ ka ya sị na iwe enemy of progress. Because click on like and love. Share this video. You gotta go. Click on like and love. Share this video. Yeah? Oh, na arrest Akwa. You gotta go. I will not be surprised. Oh, na arrest Akwa. I will not be surprised. Why would I be surprised? Those guys mislead our people a lot. Ha mere our people oduka ya say na atu te go n'ilo. Ha mere ụmụazị anyị na-aba into depression. Nke a na nwena hu ego na 40 years. Odeko lose game on. Say arrest here, o deserve here. Say arrest here, you no deserve here. I'm saying it. Whether na arrest here or not arrest here, I am telling you that no deserve here. Yes. When you look at the kind of money Ibeto Mwegasere, or the kind of inspiration where that enwekwara ụfọdụ ndị nnukwu ọga like ebe na Nkwọ Nnewi enwere ụfọdụ ndị nnukwu ọga ya awụ ụdị ego ha nwelu Kenneth Yazia Ken mmadụ akọ ha nwere ụdị ego ha nwegasịrị nwere root nwere mgbọrọgwụ ịghọtago nwere stages before olu ebe olulu and the fa na-eri ihe efu ka ha si eri ihe ịghọtago fa na-eri ihe efu ka fa si eri ihe how this new state enwere keta feel no throwing bundles of money up and down driving around expensive cars building mansions we dey make competition we dey mislead the high people. Wilfred Franklin, I am okay, brother. You want to go? Our government should bring back financial discipline. Or if I'm share this video, click on like and love. We are going to treat this particular topic for a while.
Since we already know that government in the giant, we will keep calling their attention to necessary things that they are missing. We will keep calling their attention to necessary things they are missing. You gotta go. Onwere ife Buhari mere ekwugo nya oge nke Buhari. Onwere ụfọdụ ife ihe eme, government will come for you. And in those days mgbe anyị ka na-eto eto, ndị niile na-akpa ego adọghọ straight na-ezo ezo. Of course, my friend, cheers. It is here. Come and join me. Ndị niile na-akpa ego ọjọọ na-ezo ezo. Na-achọ business ha eji wee legitimize onwe fa. Kasị na-efa ka onye a na-eme. Mana these days, anyị eburu ego ahụ na-eri ihe onye nọ na nkasị. Hey! Ọwụzikwa mmụọ da ịfa. Ọnya ka ụmụazị anyị ndị seti anyị ya na ọgba ya ji wee ghara inwezi conscience igbu mmadụ. Jee nene dire oke jee nene ndị egbugolo egbuo. Jee nene ndị egbugolo egbuo since over 5 years now. Ịmarụ ndị nwụrụ since over 10 years from last 5 years. Ka ịmarụ ndị ka within the last 5 years egbuo na more than 5,000 people na Igbo because of na-achụ ego. Because of na-achụ ego. Onye ka Henry afụgo m that comment biko adrops na ọzọ ka ọ ghara adrops na ewe anyị anụgo the news. Ụmụazị kịta and ndị ọkara okorobịa maka ife mmakpọ ha ndị ọkara okorobịa mere ego enwe ozi ugwu. O nwere ụdị ugwu ego nwere mgbe aha anyị na-afụ PO ogbu awafa uchelinko ha ngo brosofa. Call them people from different field. O nwere ụdị ego ugwu ego nwere mgbe ahụ ego enwe ozi ụdị ugwu akịta onye ọra na-afụzi ego na-ele achụ ụla taa tete echi ego ejughị akpa. Onye ọwụna na-afụzi ego na-ele achụ ụla tata and onya ka o ji wee na-adụzi ụmụ okorobịa ibe anyị ka anyị asị na ị na-nwepụ n'ahụ ya ọdụ ka anyị asị na iwu a failure. Echefuzie na ego nwere usoro. Ego niile a na-achịgharị n'aka na-awụ na ya elu na-erie na event na-erie na wine na-erie na moto na-erie na ụmụ ife do flashi ka e wee gosi ya ifu nke okpogido fonu okporo fonu 5 n'aka okporo fonu 5 n'aka sọsọ ka e were na-eme odogwu ka e were na-egosi na ego ụtọ ego pubentri taa ego Rolls Royce Corina n'echi ego Phantom nwanne echi ego S600 ego G-Box gogido moto go moto more than 50 gasa were na-emeru show off ebe niile. If I have motivate ụmụazị by kwụsị that nonsense because it's enough is enough. Enough is enough. All this public show on Nabi na East every December and every festive period. Enough of that nonsense because you see happen on that. You want to go? Enough of that nonsense. Come on, we you own and she don't hear you. Come on, kuzie sisizie na ezugo kurie. Because if I have my own you can not like you. Say up that nonsense I name. Enough of that nonsense.
issues that itself ka akpọwara wunde kpatara ego na Igbo akpọrọ wunde nwere ego gbanyere mgbọrọgwụ. Those people, they don't make noise. Those men, they don't make noise because they know the value of one kobo. Look at somebody like Kosharis. Somebody like Kosharis was somebody with a workforce of over 7,000 people. Manangumwe workforce 200. Manepota una need throw gari money everywhere. We need deceive gari umokrobia. Man chucking them into depression. Onye chowazie ka odoko unu ojema ya aka n'ife ojo amon no na ha eche like that. Ogo una the rate is the true gari ego na eje mmemme otuzie ka eji eme show kete ife jizi amonye patala ego onye kpọrọ the most expensive wine na club ebe a na-enwezi more money keta awo imegido ife jisi ike lọta club nwere afa idonozi ya na blue ego ebe niile aka a na-eji eri ụmụ ego ọjọọ ahụ ebe niile aka a na-eji eri ụmụ ego ọjọọ ahụ marụzie ya amalụta ata ịnọsị na ife onye eji ego mee ka nkụ ịnọsị ife onye eji ego mee ka nkụ o invest chana na necessary places o chọrọ invest ana m ajụ o invest chana na necessary places o chọrọ invest ego etu a Gmon keta Sonic o meeting na up with the most current electronics only the region where hit the market. You want to go? O we wuluzie ebata mmemme bulu one bundle of $100 note na abwe. Ma load gido 1,000 load gido 1,000 olu etu a ewori na atụ ka na atụgono. O se no ife ahụ na eme. No ji ye mislead o maazi biko. O se no ife ahụ na eme no ji ye mislead o maazi. Anọkata alu otu ife bubata na afia. Ana ele ya adaghị ele amanụ ma na-ebugharị ya n'afịa ọwụrụ na na-eme business ụzụ amaghị akpụ ruo one egbe anya n'ọdụ. It is high time all this youth anyị nwegasịrị n'ala Igbo ebe ọwụna isi na wepụta ego a you should go into mentorship program within the big men. Go to all these big men enwe n'ala Igbo so that they can mentor you and tutor you on how to make good use of that money when water. Who they throw is around we really deceive regarding the money. Yeah. Izushi Angles, I greet you. Yeah. Who they just not that money. Government should look into that activities. It is throwing a lot of youth into depression. A lot of them when you descend to where has the end of their living are losing hope in what they are doing. People are no longer going to school. Kelifo ya ga na-eme 5 years na school. Ebe ọ nọ na year 1 ya. Emeka enweghị ebe o jelu. Buru otu agbagba moto bata. Obodo niile kọrọ ya aka kwụrụ ọtọ keneye. Mezieri nyanwa ọdụka ya sị na onwe ife ọ na-eme. Because what we do now is that we now talk down and look down on hard work. But we glorify if a man got a hope. It is high time. Jenny nda palego ego nwere isi. Stay close to them. Careful the line of discussion higher than when. Careful buchi ha na-eche. Hondo gbara ọfụla ya wụ onye onwe ife o ji eme wote ego ahụ ebule ego na-akpagharị ebule ego na-akpagharị ọsọ n'ịlụ esteti ụfọdụ alụcha onwe onye ego ụfọdụ alụgide alụọ 30 buildings of udumabakara na ama n'ana ọfịa na-eto na nke onwe onye ego ewere na into real estate because the highest camouflage now is real estate. Go and look at even B-Lord. Look at what B-Lord is doing in Oka. As little as that guy is, as young as that guy is,
Look at what he is doing in Oka. Yes. I know Nabi Lord a way of living that kind of extravagant lifestyle, but it is not to the extent at which so many other people are doing so. It is not to the extent at which some other people are doing so. He is more investment driven than luxury. Yes, he may have a couple of nice cars, but you can hardly see Lord in the gathering of throwing money, exhibiting cars apart from regular cars. He is more on investment. It is more on that business, tutoring people, showing people how it's been done, mentoring younger generations in that line of business so that people can get involved in tech. Those are the kind of people we want. And not every end of the year, Ibubata Abarise, Biake Nde Chilakana Koda, Hebukonu Jelie, Ipato another one, Imerukwala show, Ipakwala film from January to December. Only Rukwa December, Ibula Abarise, Biake. Yeah? Yeah? Government should look into this thing. That is where we started getting it wrong. We started getting it wrong. Share this video. Metwaka and share button. We share this video. Click on like and love. Click on like and love. We started missing it all. The very first day, Ebidolu, he glorified money without knowing the source. We started getting it wrong the moment Mado ya compress 30 years or 25 years of labor. Success webia. People will now start looking at the success story, forgetting the hustle and the where it all started from. And the men not borrow such kind of money. Can they? Those men are good generational money can now borrow a good foundation. And they are not even misbehaving the way Umokrobia here say misbehave and akro haka and showcase ignorance everywhere. Nkwoye owewe osoketa emana na poverty na enye munsowu maka ozo ifi yekwu no poverty na enye munsowu esim from Nnewi ebe ego nwere ugwu nwe mini agwara na mmadụ nwere ego na Nnewi mana onye ahụ nwere ego. Ndị anyị na-ali ekwu na ha nwere ego na Nnewi ahụ dị ndị yi na-ekwu na ha nwere ego na anyị nwa ndị nwere ego ha gbaịrị mgbọrọgwụ ahụ epuru na babụ onye ọzọ pụrụ gaa mba kwuru mba ego ha enwego legacy. Ụfọdụ n'ime ha achọ today afrofa that legacy will continue. Yes, achọ today afrofa that legacy will continue. P.O. Obuawa Oblonye Nnewi ko P.O. Obuawa amwona, but business continues. Yes, P.O. Obuawa amwona, but that business which is that legacy continues. Okana ga Tony Mas na neni amwona, but that legacy continues. Akane me business. Every single person can benefit in that business lineup. Can benefit in that business lineup? Or call to her because no one. Yes. Ekene Dirichuku, the Bangwana since up till today, it can afford Ekene transport to Nilo. It can afford some of its establishment is still working. Can we focus in building for the future? Can we focus in inspiring younger generation instead of demoralizing them? The kind of money you are throwing around on Facebook, they demoralize them into thinking that what they are doing is worthless. If I call you Mekido, nya mechanic ya call ya Lukido, where we go you we go to 200 million. Nya shop ya call ya Zukida Fiane.
we go eji we je goro moto 50 million. Yeah, or if ọ na-eme ka ọ ya emegido we go eji we buru ukwu 10 million boy mmadụ. Onu we dala ego we mebie ego. We dala ego we na ego n'iyi we render our younger ones useless. Nwa 14 years they give go up on this life. If you on go na tabu. Enjoy yourself. Ozia go ko ya da complain. No batabu ego. Nwa 14 years. Nwa 14 years. Mokono mgbe moto na emu ugwu na ego ye. Ohazi oketa moto emu ozi ugwu keta. Ege emu ozi duru ugwu. In fact, unu emu ozi ugwu keta. Unu emu ozi ugwu keta. Emu ozi ife ji ege eme today enwere ugwu. Onwere mgbe onwere ugwu. Wezi duru ugwu kwa. Mgbe aka onwere ugwu. Yeah, we go. Ịghọtago? O nwere mgbe o nwere ugwu, ọ bụrụ ozi kịta ka o nwere ugwu, o nwere ozi ugwu kịta. Nkwu oye ịchọ kwuo na-agụ m, kwuo na poverty na-enye m nsogbu. I accept, but the truth must have to be said, and or somebody ekwe. Or somebody ekwe. We need to bring back apprenticeship. We need to bring back apprenticeship. We need to bring back Ijemwolo. We need to start planting the seed of hard work inside our youth. Akwa Okuko ha. If kwa Akwa Okuko ha. Man pass man ha. Ndị nwa dibịa niile daje ụmụ okorobịa na-agba ha n'ihi na nke ikpeazụ a. Na-agba ha n'ihi na nke ikpeazụ a. Wuru ha na-agbara football. Ego bara booster. Echi na ego GRE. Nwanne echi alụ hotel. Nke na-eme alụ ụlọ. Epenti ego. Emezie ego no. Ego no nwere ugwu. Wee lụzuo value patapa. Wee lụzuo value. Pata. Ụmụazị a na-etipụsizi isi je na-achọ ego ebe ga-adụrọ. Ụmụazị a ya agbawa mmadụ afọ wụkọrọ vital organ dị onye ahụ n'ahụ lee because of money. Ụmụazị a ya ejeburu mmadụ tewe mmadụ a na-eti mkpu n'ebe anya mmiri edewe onye ka ha wee napụta onye ego anatacha ego niile a ewere eje na club rie na expensive drinks that cannot give you anything n'ahụ. A lot of ndị ọgaranya mma expensive mmanya mmanya ha ji edecorate n'aha. O nwere ike ofu ụbọchị ofu visitor nwee ka o si do ya abịa o wepụta mmanya ahụ kwụọ ya. Ụmụazị kịta wee were mmanya a na-ele 10 million ewere ya na-asa wash. Ewere ya na-asa wash. Ewere ya na-akwa aka. Ewere ya na-asa ihu. Yeah? What does it mean? Kedu ife o mean? Like it. Kedu joy do na buying a lot of things you know you don't need simply because you want to show off. Yes. Yeah. Buying a lot of things you know you don't need simply because you want to show off. Yeah. So all nature go back to the era of Bugari then. You want to go? All nature go back to the era of Bugari then. We are going to have problem.
Other go. Nke itu ega. Nke itu ega. Yeah. Nke itu ega. All nature ya ho back to that era of President Buhari mgba ho chere no nyam. We are not going to get the sanity I na show. Because o ko chucho ni na. Nke ibu nwada. Bidolu because no nya cho ko birongo. Not ko birongo because no cho e build even wealth for that will last over the test of time. Some of these guys say na within the next 10 years all of them will fade away. Within the next 10 years all of them will fade away like a chaff. E what I go. But when nde I putalo one no afafa kana no afafa we lo today. Those men and women no palego. On the palego inspire people. Raise millionaires and billionaires from all corners. Yeah? Basically, we to answer it here. But we will run more of this program for some time. We will keep doing that until government will pay attention. Yes, government should introduce Ifana Akwa financial discipline. Yes, where government will investigate when Diego ya we throw around the government will sit go do down. Why? So I go that jega no pera libe. Yes. Oh if I remember onye kpala ego ọjọọ na eme ọkpa ego ọjọọ nụrụ nwayọ na erie ka ya bịa jụ ya ajụjụ. Nke a wo akpachi ego ahụ akpala mụrụ amụrụ ọnya ka o ji ewu abịa mmemme onye ntọ a na-atụ ego ogbu mmadụ a na-atụ ego onye na-harvest organ ndị mmadụ a na-atụ ego n'elu a na-akụ aka ma nwa dibịa na-egwu wayo anakọsịrị ndị mmadụ ego ha anakọsị ụmụazị ego ha ịghọtago It was the Diabon that implemented the action to be effective. Yes, of course. It is there. It is high time government will activate that button again. Okay, follow. Owuna Soludo chasoro andu do gashinalo. Owuna arrest ho gajik. Arrest ho kongudibia. Arrest ho the new modern mpiampia wadibia nina starting from eke hit na ndo to nile. Omwa ko ro na alu. Especially okongudibia no gajik. Those two guys need can government arrest ya, detain offer. Don't even release them for now. Detain them. Yes. Arrest them and detain them. People like Eke Hit and Dotuha, Akwaha, Bukolum Denina Hajet, the way of those men mislead the millions of our youth. Introduce her to crime. Yes. We are not even talking about cyber crime. Because when guy will you can say no even the crime na atas offers ka na ata no madata. Turn must buy to cannibals in the name of Nana Chwego. Man deze wani nina. Hancha nine nidrika government reki hancha nine buru hancha nine buna Abuja. Eweba ha dump wa na Abuja. Ha na Abuja 1 year. Ha undergo rehabilitation. Roma to chebe chika madu. Okongu dibia wori ana do onyo hijiodo. Orobi na pimbazo. Iya glory ko gono nyeru 5 million. Waya unu guweru since ko unu ka na egwu waya we ruota. Enyeru 5 million. Ihu we dey to no excitement. Were you expecting it? Una akpara ya akpa? No excitement. The president had the 5 million can I say na gunu meri ikpokoro kwa if unu kpara akpa agreement unu reach kunu wolie ne deceive umokolobia bai una na owusu umokolobia bai owulu na ndu do gashelo chascholo a arrest her from a konara to go obi adada fa eke hiti fa Akwa Okuko fa Okongu dibia
kelafa ya okongu dibia mas ogaji ki fancha niile wụrụ na gọọmenti ekpukọrọ ha ụmụ okorobịa niile pukọrọ nonsense ha dọbachara be ha je dọmpụọ ha na Abuja for like 1 year before fa abatakwa ha mere alụ ha mere ụmụ okorobịa baye lose hope in hustling, lose hope nke nọluzie ọ dị ka ụwa gana hụ na anaghị ụmụazị baye na ya mee na kịta ịpụtazie nke na-azụ afịa sef lose hope na afịa ọ na-azụ, nke na-akwa telọ lose hope na afịa ọ na-azụ. A na-enwezi mmụọ dibịa day by day nke na ọtọ nọ dibịa usoro ibe egwutebe siki ọ hapụ ha bidonu na ndị ahụ ite niile ahụ ha dọwara befa each particular ite ha kọwara ife ite ahụ na-alụ. It will take them more than 1 year to explain every single content of ite ha dọwara ebe ahụ. You got to go question on these guys needs to be questioned. Yes, if I can say we go kwuru wezoku kele otu mkpụrụ onye akpagwọrọ ọgwụ ka enwe ego. Tell me one single person ọgwọrọ ọgwụ ka enwe ego. Gbule anything ndị niile mma na alụ ụlọ anyị ma ha mara ebe fa nọ. Bagharịa n'ogbe outside ụlọ ndị nọ na Lagos rụrụ ọ ndị nwegoro ụlọ ọzọ ya afọ arụrụ ụlọ ndị na African country rụrụ ụfọdụ ndị na Europe. Kelee ebe ndị nwe ife niile ahụ aghọwuru ụfọdụ n'ime ha nọkọtazie ha atọwa ntọ, ụfọdụ n'ime ha nọkọta ha atọba ntọ. Ụdị obi ọjọọ sef ụmụazị a nwere sef obi ha dụ n'azụ ebe a. The next generation ya abịa nwere ike ide na-apụta na junction a na-ahụ anụ mmadụ ahụ na-ata ya ata because ụdị obi generation a nọkịta nwere obi ha dụ n'azụ ewu ji obi tii n'azụ. Onwedo onye na-eche ife second thought before na-eme. Gọọmenti ọkwa ịma ọwụrụ na-introduce Buhari system of governance mgbe ahụ in relation to financial crime and discipline. Ayaghị enweta ife a na-eje si gbadebe ife a na-agba n'ọkụ, si kpogharịdebe ego a na-ekpogharị, si kụzielu ndị mmadụ how difficult it is to make money, si kụzielu ndị mmadụ the diligent dị n'ịrụ ọrụ, si kụzielu ndị mmadụ what hard work, show people the means of making that money more than the way of spending that money. You are showing people, a lot of people amụtacha na ka esi eri ego na Facebook na ọzọ ijezi chụta ego ahụ ala ọ chọwazi ebe ọ ya ama ya aka ka o wee bute ego ahụ. Kụzielu people more. Look at Billord every day by day he is talking about his business. Every day by day he is talking about his business, talking about tech, trying to see how he can bring in more people into his space. He is doing that. Yes, he is doing that even at that young age. Ndị ọzọ every day adaghị ese foto na club, a na-eme video na club, adaghị eme video na club, amụọ nnụ nwekwara ife ha na-eme ka event to event, amụọ nọ nyawo ife ha na-alụ. Ejeho wedding na n'eni, eje akwa nkwụ na nka, ejeho nka ọkpụ isi na ụmụ oji akwa nne omeka agụ na baga na akwa nne ebupụta nkwụ anaghị nkwụ ebupụta nkwụ ego ole achị ime wedding ma ọwụ akwamozu ebupụta over 300 million ihe saa n'ọrụ ọgwụ. Nya wụ ọgaranya nwa na na-eme eme nya ka eji ama ọgaranya, ka nsịrị ọkwọ nya ka eji ama ọgaranya. Nya ka eji ama ọgaranya. Nsogbu adịrọ.
I will end this broadcast, but we are going to continue again because we cannot stop talking about this.